amakakwa onye na-eme ya jisie ike nkwa oyo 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 aha ụmụnne m Bobi bịa n'ụlọ egwu mụ bụ Onyeka Emeka egwu m abịa ọzọ egwu mgbe oje mbe nwilo ezi afa n'oke ego mma ezi afa amaka mma ife onye na-eme nyajisikwa ike omemma na mayo omejo na njoyo anekudi api maka kana juo ezi afa n'oke ego mma ụmụnne m okwezi afa ka anyị na-ekwuo na Chukwu ekezie mmadụ ụmụ n'ụwa nye bụ mmadụ ga-edozi ụwa ọta anyị ụtọ gị onye na-achị ọchịchị na-elote chio echi dị ime anyị amara ife ọ ga-amụ ezi afa n'oke ego mma ezi afa amaka n'uwe ezi afa dị mma ka na-ekwuo ome mmaji isikwa ikenu ome Joseph aka na njọ ụmụ ibu na n'ọnụ ibe onye na-emebi ihe dị n'ụwa a sị na ezi afa ka ego mụ mibe ezi afa maka manue ezi afa ka na-ekwuo ife onye mere obodo ekwube ya enyi m ịkpata ego n'obodo gị nyere obodo aka ụmụ mmadụ wee mara onye igbuwe ife onye mere ka obodo na-ekwuo ezi afa n'oke ego mma ezi afa maka mma ka anyị rapụ n'anya ụfụ inwe ego ọla obodo ga ọlụwo ezi afa maka mma ezi afa maka n'uwe ya bụ ife nna gị ụwa ka onye na-emele n'ụwa ezi afa maka anyị jide ezi afa n'ọbụ ya ka na-ekwu n'uwe Chukwu echeta ego mwediyo wee nye anyị ezigbo nwa ọka egwu na nwoke chiyo onye ọ ga-adịle mmanụ nnukwu mmadụ n'ugwu odogwu nwa ka nwa n'eliyo oke nwa na ọgbụ mwedi anyị ekene jiyo ọlọmilulere ike nne ka na-ekwuo na-ehapụ nwa elote nna gị bụ nwanne ma nwanne inwere obi nwanne ezigbo mmadụ na-ekene gị n'elu onye ọ ga-adịlị mmanụ onwe elu bi ọchanụ odogwo n'ume ekene gị wee bụrụ maka onyedu ọ bụ high chief doctor egwu na Vincent
nwoke si n'ọgbọ odogwu amụlụ nna m wediyo egbuna na-enyela obodo akanụ maji emela eze na nwa egbuna nwoke chiyo odogwu ekene miyo ọ bụ onye bụ papa odogwu a ọ bụ leti okechi ọnọra n'ọgbụ isi onyibalụ one of Umueri Kingdom odogwu ekene m onye ọ ga-adịrị mma egbuna nwoke chiyo papa jelu nụta nwanyị yo ya bụ na nne ya Umueri oke bụ wee nụta Mrs. Cecilia Obiekele akwa okeshi n'ọgbụ afọ mụlọ ọmụmụ dalụnụ amanye ekene gị yo n'ime ụmụ ya niile egbu na bụ nwoke ịbụwa n'ime ụmụ ya nwoke nwanne gadiyo o jere nụta nwanyị n'iru dibịa ụmụ atụọlụ Umueri oke bụ o wee nụta lady Blessing Ngozi Okechi ụkwụ ọma Umueri na-ada dị ọra mma osodie mma kobialiyo Lady Ngozi Okechi ụkwụ ọma Umueri na alụnụ adanye ekene gị yo ada dị ọra mmanụ adanye ekene gị yo osodie mma kobialiyo ukwu ji ọtụtụ ụmụ wee chọ ha mma onume ekene gị yo nwa nwere obi ọchanụ onume ekene gị yo dọkịta nwejebe akwụkwọ ọ gụrụ primary school n'Udoka primary school nke dị n'ọgbụ Umueri onye ọ ga-adịrị mma onika dị yo Dr. Egbuna Okechi yo ọ jere ụgwọ akwụkwọ n'Ọnịcha do ebe ọ gụrụ secondary school na DMGS nke dị n'Ọnịcha do oke nwanne ga-adị yo Egbuna na-ekene gị yo oke nwanụ onye na-eme ka eji ekwu ya ekwunu dogu na-ekene gị yo n'ịgadị yo o mere diploma environmental science at Danfodia University nke dị na Sokoto o mesikwa wee join ya Nigerian Defense Academy and was commissioned into the Nigerian Air Force. Oke nwa onume ekene gị yo onye na-eme ka eji ekwu ya ekwunu ezi afọ n'oke ego mmanụ ezi afọ amaka mma ife onye mmelụ ka obodo na-ekwuo Dr. Egbuna Okechi yo gbachi dela akụ na ngwa ọ na-enyere obodo aka ezi afọ n'oke ego mmanụ ezi afọ amaka mma ife onye mmelụ ka obodo na-ekwuo Dr. Egbuna Okechi yo gbachi dela akụ na ngwa ọ na-enyere obodo aka n'ịgadị yo o nwetakwalụ
MBBS in medicine and the surgery from Nnamdi Azikiwe University Oka. Oke nwanu onu mekene kiyo onye na-emekene kwuru obodo. He also secured specialists in fertility, embryology, and assisted reproduction technology from the University of Geneva. Nnukwu mmadụ na-ekene gị yo. He obtained DIP in climate change, health and sustainable development from Institute of Climate Change and Sustainable Development. High Chief Dr. Ewunokeshi ezigbo nwa na-atụ egwu Chukwu onume ekene gị yo. O so na Knight of St. John International, bụkwalụ Chairman and President Anambra State, Enugu and Ebonyi State Indigenes of Our Lady Queen of Nigeria, Pro Cathedral, Archdiocese of Abuja. Onume ekene gị yo. Nnukwu mmadụ nnukwu odogwu. Ifeọma mere rikene n'obodo makone ya lone. Dr. Egwu na Nwokechi ife dịka gị akọ na mwedi yo. Nwanne malobi nwanne enyemaka o nyere rikene n'obodo. Dr. onye ga-adịle mmanụ ma ndị ọ na-azụ n'akwụkwọ ma ndị o nyere scholarship both university and secondary schools. Ife dịka gị akọ na mweri ezigbo mmadụ anyị ji eme ọnụ. Ọ dịka gị akọ na mweri yo. Ewunokechi yo onye ọ ga-adịle mmanụ onume ekene gị yo. Dr. na-ekene gị yo onye ọ ga-adịle mmanụ ọ ga-ala obi dị ọcha o. Onye ọ ga-adịle mma. Ọtụtụ ndị yutu anyị ndị otu ọdụ n'olu oyibo both state and federal civil services. Onume ekene gị yo. Afụ nwelote nna Dr. Negali yo. Ifeọma mere rikennenu makone ya lonenu. Emoji we bulu chairman ifitu nwere anyị bi n'udo. Odogwu ekene gị yo onye ọ ga-adịle mmanụ nnukwu mmadụ nnukwu odogwu. Ọ dịka gị akọ na mweri yo. Odogwu ekene gị yo onye ọ ga-adịle mmanụ na mmadụ ka eji eje obodo. Ife onye emela na-egwu egwu. Ka egwu ji wee bụrụ chairman ka anyị ji wee bido ibute ụmụ eride. Asị m ọ dịka gị akọ na mwedi yo. Dr. Onume ekene gị yo onye ọ ga-adịle mmanụ nwanne mmalụ obi nwanne.
ana niile gọọmenti n'ala anyị n'aka gị ka gọọmenti ji wenye achịsi anyị ha afụ nwa lota nna ya nwanne ma nwanne onume kere gị o n'ịga dị o ife dị ka gị akọ na mweri o lọta egwu na nwoke ji o ezigbo mmadụ dalụ o onume kere gị o dọkịta n'ịga dị o ma nwere obi nwanne ị nwere obi mweri dagi jenyela obodo aka nụ ma ndị na-azụ n'akwụkwọ ma ndị na-enye ọlụ mmakone ya n'onenu dọkịta egwu na nwoke ji o ifomi melụ na mweri anyị ama nkọsi ya akọsi ọ bụ site n'ọchịchị gị nụ kipụta ụgbọeri ji nwee nwudo n'ọchịchị a ụgbọeri ji nwewe community bank site n'ọchịchị gị nụ ife ọma dị iche iche ka anyị na-afụzi n'ime ụmụeri oke bụ ọlụmọlụ leri kenenụ n'ime ụmụeri oke bụ anyị na-ekene gị o afụ nwa lote nna ya o so na igwe in council ụmụeri royal cabinet after Kemele appoint by his royal majesty igwe Benedict Chukwuemeka robodogodo m ntị yo maka na ife eji ama ọgaranya bụ investment ka o nwere dị iche iche ọ bụ memba Nigeria Medical Association NMA ọ bụkwazi memba National Association of Medical Doctors bụkwalụ memba West African Association of Practicing Physicians bụkwalụ memba Nigeria Medical Research Society bụkwalụ memba Association of Goose Clinical Practice onye ọ ga-adịle mma o n'ịgadị o dọkịta egwu na nwoke ji abụghị were ikane onye ọ ga-adịle mma ọ bụkwazi memba Health and Managed Care Association of Nigeria HMCAN ebudodogwe onumekele gị o n'ịgadị o ezi afọ n'oge ego mmadụ ezi afọ amaka mma ife onye melu ka obodo na-ekwu o dọkịta egwu na nwoke ji o gbachi nyela akụ na nwa ọ na-enyela obodo aka ezi afọ n'oge ego mmadụ ezi afọ amaka mma ife onye melu ka obodo na-ekwu o dọkịta egwu na nwoke ji o gbachi nyela akụ na nwa ọ na-enyela obodo aka na ọ bụkwa gị bụ Zonal Head North National Health Insurance Scheme
CLI 2009. Country Director, Nigeria UN Health Information and Equality Authority. Onu mekere gi oke nwa. Country Representative, Nigeria Action Cancer International. Consultant, National Environmental Standard Regulatory Agency, NESREA. Yabukwa Pioneer appointee to train Nigeria police doctors on managed care and establishing Nigeria police HMO under the IGP Ehinderu. Yabukwa CEO Uo Ajitel Nigeria Limited, manufacturers of Purage for preventing heart diseases and the CVD. Yabukwa Chairman VC Pro Surgical Nigeria Limited. Dr. Kubiri Neo Onumekere Gio Onyoga Dele Mano. Yabukwa Chairman Doctor Pharmacy Nigeria Limited. Woke Mwanu Akugi Werike Maduke Jejo Bodo. Bukwazel CEO Vepo Cipro Nigeria Limited. Dr. Ebuna Negadio Onyoga Dele Manu na mmadụ keji eji obodo. Ya bụ Executive Director Cardio Health Medical So Francis, owner of Sotoria Cardiac Platform, Gedina USA, best heart screening device for preventing CVDX. Yabukwa MD and CEO Vipo Hospital and Fertility Center, Gedina Abuja. Akugi Wakaligo Onyoga Dele Mao Nuko Madi Bialio Ipi Wele Rikene de Noa Onwalundo Simkenelo ya Makana wane de namba Yebulu mi bamnu Kanabana Guatanu Anjezu Todoguo Namadu Keji Ejemba. Number 1 citizen Anambra State, His Excellency Professor Charles Chukwuma Soludo, the former governor, Central Bank, Federal Republic of Nigeria. Nyabo Deni Wagwatanu Deni Bodialio Deni Bodeguo Boye Jigiti Mado Oke Wane Gadio Deni Bagwata Dr. Simu Kenegio Onyoga Delema Dr. Ebuna Nwokechio, the current executive governor of Anambra State of Nigeria. Dogwe Kenegio Deni Bagwata Alilolo na Anambra State yo Chukwuma Soludo
onume kene gị o onye ọ ga-adịrị mmanụ na mmadụ ka ji wee dị ebube ebulu m ịgbamụnụ ka nje na nuke ka nje zute onye du nene onye anyị jem ọnụ ọ bụzi onye ka anyị na-ekwu n'uwe onye ọ ga-adịrị mmadụ ka eji aka n'ụọ His Excellency Onyeka Ibezim, Deputy Governor of Anambra State, Ijele Ndoka Ijele Nọkasị mmanwụ ọkwa gị bụ Ugomba Ugwu Ugadi ebe n'aja onye ọ ga-adịrị mmanụ onume kere gị yo Ibezim Ijele Ndoka daluo ọ sị mụ kenelu ya nụ Honorable Tai Muhammadu onye ọ ga-adịrị mmanụ obodo Chief Whip Federal House of Representatives Abuja oke nwa Dr. Sibu Kenegio ebulu m ịgbamụ anje zute n'odogwu nene onye ọ ga-adịrị mmanụ Honorable Jerry Alaboso Afunwe Lotenna Gibariri Odogwu Ogalanya n'igadiyo ya bụ Chairman Public Complaining Committee Federal House of Representatives kedị na Abuja Yebu na simu kenegio onye ọ ga-adịrị mmanụ Yebulu m ịgbamụ anje zute n'oke mmanụ nene onye ọ ga-adịrị mmanụ Senator M. Muhammadu Senator the Federal Republic of Nigeria Monguno Senator Obialio Dr. Simu Kenegio Emeka Simon Odogwu Chief Simon Nwokeke Gibo Chendo Rigadiyo Ochendo nwa mama Afunwe Lotenna dalue ya bụ Chairman Police Service Commission Simon Odogwu Nwokeke n'Igadiyo Ochendo nwa mama Odogwu dị na-echendo egwu na Simu Kenegio onye ọ ga-adịrị mma Emeka Inspector General of Police Aleka Ismail onume keneginu Dr. Simu Kenegio onye ọ ga-adịrị mmanụ Inspector Alekanu Afunwe Lotenna dalue ebulu m ịgbamụnụ ịgbaka nje zute n'odogwu Chief Fabian Nwora Fabian Ibialiyo Fabian n'ịbụ oke nwanụ onye ego n'ukego Dr. Simu Kenegio ya bụ Chairman FAP Estate Nigeria Limited Abuja Fabian nwa mama onye ọ ga-adịrị mmanụ Fabian n'Igadiyo Dr. Simu Kenegio egwu manata mweri okebo
ka njezu todogwu n'onye anyị jem ọnụ Dr. Simu Kenegio His Royal Majesty Igwe Sabenet Onyeka Emeka Nwoke Botu of Umweri Kingdom Dr. Simu Kenegio Igwe Mweri Nine Igwe Benet Nwa Emeka Izuchukwu Baluwe Ezeku na nwere oke ya Egwu mekere gị yo Barrister Solomon Arazi onye gadele mmanụ Dr. Simu Kenegio ya bụ former Inspector General of Police bụkwazịrị Chairman Police Service Commission Solomon Kenegio onye gadele mmanụ Dr. Simu Kenegio Anata mu mweri oke bụ Anke zutonye du na mmadụ ka jidi ebube AIG of Police Chief Paul Okafo Abụ nwelo tenna onye ọ ga-adịlị mma nna ya elugo bịali yo nna ya elugo mweri oke bụ Dr. Simu Kenegio onye ọ ga-adịlị mma Sineti Emmanuel Nwanosike Sineti Nwanosike Obete mweri odogwu Obete onume Kenegio Oli ego nukego Dr. Simu Kenegio Ema kifanyi Chinweze Odogwu onye ogwu mweri bịalị Ifeanyi Chinweze Machemeleze na nwa Ọgaladirizi mancha Iwele obi olili Ifeanyi na-ekene gị yo Dogwu ekene gị yo Machemeleze na nwa Nke ibe gba na agbanyanwụ Kugweri oke bụ Dogwu onume ekene gị Ebe a na-agbanye aṅụ bịali yo onye ọ ga-adịlị mma eze m ọgọdọ alụo oju na-eme ọgọdọ alụnụ oji mote m ọgọdọ alụ ọlụwe Ifeanyi na ị ga-adị yo Injinia Nwanosike onye ọ ga-adịlị mma Emmanuel Obiali yo ya bụ Director Ministry of Power Transmission Federal Republic of Nigeria DCN Department Gibo Ọhamadike ndị Igbo Ọhamadike ụmụgbo N'ogu na-ekene m Ọhamadike ebulu mekpa mbịa onye ga-adịlị mmanụ egbu na Simu Kenegio Ọhamadike onye ọ ga-adịlị mma ke maka Chief Isaac Onyeka Dr. Simu Kenegio onye ọ ga-adịlị mmanụ Chief Isaac Onyeka Azikinze nwere ọdụ na-abụ oke nwanne gadenu Isaac Onyeka Azikinze ni gadenu Azikinze odogbuo na mmadụ keji eji obodo onye ọ ga-adịlị mmanụ Dr. Simu Kenegio Isaac Onyeka Ezi afọ n'ọka ego mmadụ ezi afọ amaka mma ife onye melu kobodo na-ekwu Dr. Egwu na nwoke chio gbachi nyela akụ na nwa ọ na-enyela obodo aka ezi afọ n'ọka ego mmadụ ezi afọ amaka mma ife onye melu kobodo
yo gbachinyela akụ